life nwanne m ọ ka bụkwa ezi chukwu nna lụọ na ndị egwu ya anyị nọ ka mmanwụ flat ịgba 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 sumodie nwayọ nwayọ bụ ije n'ụwa nwoke osi adịnụ ndị obodo anyị n'ogbe gbanwere abịago na egwu ka m ji bịazianụ nwoke osi adịnụ alụsi egwu nwale bụ ego n'usombele ibu ka na-azanụ nwale sombele ibu fast group na-ekenego mụnụ sombele ibu fast group na-ekene mụnụ ndị ọma nne m anyị nọ ka mmanwụ alụsi egwu nwale bụ ego n'egwu ka m ojibịa na egwu ndị eme ụwa m na ndụ egwu ndị eme mmanwụ egwu na-abịali ndị otu mụnụ sombele ibu fast group ndị ọ ga-adịle mma sombele bụ fast group na-ekenego mụnụ sombele bụ fast group na-ekene mụnụ ayeyeye ndị anyị na-ekwu okwu nwetata ndị nwere obu salịsalị ndị nwere nkala ọbụma mgbe ka anyị ji bịa igwenụ ndị anyị na-emele mmanwụ ndị nwere obu salịsalị ndị anyị na-ekwu okwu bụ sombele bụ fast group ndị anyị na-ekwu sombele bụ fast group na-ekene mụnụ sombele bụ fast group na-ekene mụnụ ayeyeye onye nwe obu enwe ego n'ụwa onye kpatara ego oyibo nna ya ele nwanne ya aka ka ije n'ụwa wee gabanụ otu ọbụkọ si dị kwesị n'egwu ka anyị na-abịanụ sombele bụ fast group na-ekene mụnụ sombele bụ fast group na-ekenego mụnụ anyị kwuru n'okozi adịnụ sanụ jeza lenu sonya malosi neni ninu nyaka akọwa n'ogbe gbanwara abịagonu sombele bụ fast group ndị oge adịle mma sombele bụ fast group ndị oge adịle mma anyị ebugola egwu nwe nabazia mgbe nwelu mezi echi ka jezu toke mmanwụ onye ka egwu na-ekwuru nu uche na onye wusienu odogwu ayemunu onye wusi egwu ekeneyi uchenna nwanne m uchenna egwu ekeneyi papa ya malejinu iso na sombele bụ fast group ndị ọ ga-adịle mma ndị ọmanụ onye wusie nwanne m nu uchenna odogwu kenya kenali jebilinu okwebidi echu eka gịnụ onye wusie nwanne m egwu keneli iso na sombele bụ fast group ndị ọ ga-adịle mma ọgwa nke bụ papa ya maleji uchenna nwa na-egwu okekenụ okekenya mụrụ mmanwụ oke nwa na-enweli mbụ na egwu keneli sombele bụ fast group ndị ọ ga-adịle mma sombele bụ fast group na-ekenego mụnụ ayo onye ka egwu na-ekwu ọ bụ uchenna onye wusie papa onye malechinu odogwu na-enwere m eze echinu landlord ka ịbụ na Delta steeti landlord na nkwele ọ ga-alụ ụlọ elu my brother egwu ekenego gị okwu iso na sombele fast group ndị ọma ndị ọ ga-adịle mmanụ egwu ekenego gị my brother ya manụ gị mmanụ ọ ka bụkwa ezi chukwu nna lụọ na ndị egwu ya aha tumodia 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 aye genụnụ ndị egwu na-ekwurunu sombele bụ fast group ndị ọma n'anya ekenegwu n'ụcha ndị nwere obu salịsalị ndị be na-agala ọfụma tinoso ike mụnụ egwu gozi ọnụ na banụ mmụọbawa mụrụ mmanwụnụ ọrụ abakenali jebili na anyị ekeneli tinoso ike mụnụ odogwu egwu gozi ọnụ na banụ igwe gaghị
ekenego yinu odogwo nwere ogwu sale sale ibe na-agala gị ọbụma na gide lote nwanne ya egwu gozi ọnụ na ya ya onye ọmachi na osike mụnụ lalọdụ oke bụ na banụ egwu alụgwu na izizi lụsịa ọlụgọ nke bụ banụ egwu na ya ekene yinu na ya ya dị n'osonwe ike mụnụ mmụọbawa mụrụ mmanwụ nụ egwu ka ya eri wee bịa na ya ya Sombelibu fast group na ekenego mụnụ Sombelibu fast group na ekene mụnụ Benja nwe bunikenu Benja na lindia nweje bilobi Odogwu bula lọdụ na Delta Benja lugu n'izizi Lucia Olugo nke ibu ha Benja nwe bunikenu na ene ya Iso na Sombelibu Social Club Sombelibu fast group ndị ọ ga-adịle mma Benjamin Odogwu nụ onye ọma Benja nwe bunike Odogwu na lindia nweje bili tuwo gozie yi nnu ene ya aka na mongora alụ na ya ekene yinu Sombelibu fast group na ekenego mụnụ Sombelibu fast group na ekene mụnụ abụghị ezi oyi mụnụ mgbadika abụghị kolombo ezi oyi mụ bizienu mmụdọra ka isi nwejelebe abụghị n'ọnụ m ekene yi na ya nọ ka mmanwụ abụghị ezi oyi mụnụ Nyababo ikolombo nu mmụdọra ka isi nwejelebe nwa Rafael Odogwu na ya Rafael nwa zọrọ nnu Odogwu na mmagwu n'otu mmụdọra ka isi nwejelebe ake ya ke na zidegwesila abụghị ọnụ m ekene yi abụghị ikolombo abụghị tuwo gwezie yinu na ya anya na-abago mmụọ bụ akwụnụ ka ijezu toke mmanwụ Odogwu na South Africa ebigi nwanne m nụ na ya ekenele ebigi oke mmanwụ Odogwu chukwu ogwezie yinu ebigi mmeke na eyiyo na ya ene ya na-abata mmalụ ọzanụ ka ị na-ekene oke mmanwụ Odogwu nwere obu sale sale ndị egwu na-ebulu nnu na ya ene ya nwa Simon Okeke n'Uchijioke kwa nke bụ papa Chimamanda Odogwu na-alike ya bilinu ọnụ m ekenego yinu landlọdụ ka ịbụ na Delta na ya ene ya nwa Simon ọnụ m ekene yi na ya ekenego nwa Simon ọnụ m ekene yi na ya nọ ka mmanwụ akaji akwadogwu ego nnu Kenya kenali jebizieli ọmọgọ ndị egwu akwụdo n'Odogwu ego nnu onye ọma nwatelibo nnu mmụdọra ka isi nwejelibịa ọmọgọ ndị egwu Odogwu na Kampala Uganda ebe bụ ke na-achụla aka ya nụ egwuru m n'ebe ejije Uganda ibule gị igwe natazia ego tiele garụ n'elu ụwa nụ ya ka mụ na-egwu so na Sombelibu fast group ndị ọ ga-adịle mmanụ Sombelibu fast group na-ekene mụnụ Sombelibu fast group na-ekene mụnụ nwanne kenezi oyi mụnụ Nyabekenize ọbanụ akwụbụ ntụtụ kanụ Kenya kenali jebizieli ezi oyi aka ebigi emume kene eyi na ya maka mmanwụ akwụbụ ntụtụ Odogwu ego nụ onye ọma na-alụ Kenya jebizieli obi ibe ejije Kenya ka ibute ego igwe landlọdụ ka ibụlụ onwe gị nụ landlọdụ na Delta Odogwu ọnụ m ekene eyi na ya nọ ka mmanwụ o si na Odogwu ego wagon o si na nwa ọgbagbu nwụrụ wagon oke mmanwụ wagon ọnụ m ekene eyi na ya nọ ka mmanwụ o si na ọnụ m ekene eyi nwobada egwu ọka mmụọ
ọbawa mụrụ mmanwa enyi ya kiba ọ dị ala ife nwanne m nụ ọ ka bụkwa ezi chukwu nna lụọ na ndị egwu ya nụ mbilibe egwu nwaala ọza nụ anyị nọ na Stombeliu fans group ndị ọma ndị ọ ga-adịle mmanụ ndị nwere obu sale sale anyị si na ọbanye esigonu na ọ gazigonu maka tata bụ abụọ ka anyị nọ n'igwe okwu anyị kwuru si na aka na-enye anya ọ bụ onye abụ ka Chinenye nụ onye my brother tumodia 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 Stombeliu fans group ndị anyị na-egwu ogwu wetadi Stombeliu fans group na-ekene ego m Stombeliu fans group na-ekene m ka Jesu toke mmanwụ ka witezi oyi m ndị bụ ite nwa mgbada nwanne Basili onye ọma onye ọgadịle mma ite nwere obu sale sale na enyi ya ka wite nwa mgbada nwanne m obe na-elu ite putuputu ikolobịa mmụchegbu ka isi eje nnu na enyi ya ka wite ọnụ meke na-eyi ndị ite nwa mgbada ka wite ọnụ meke na-eyi na enyi ya Stombeliu fans group ndị anyị na-egwu ogwu Stombeliu fans group na-ekene m pati koreti odogwu onye mmanwụ dalọ na mmiri ọmọdụ egwu ekene ego yinu pati ezi ọya ebe gị ni nwere obu ogwu eji elisi odogwu nwere obu sale sale na enyi koreti onume ekene yi nwogoro odogwu pati koreti odogwu genya kena lechu aka gị ọmọ ọgọ ndị egwu mụrụ na ekene Stombeliu fans group ndị anyị na-ebi ego ya Stombeliu fans group na-ekene m ndị ọma ọbanye na ọnwa na-egweze igwe saịtị na-enweli m onye gboo nyaka nwoke na-aza m ọba Isaki nwanne m ibe ga-adịlele mmanụ ka anyị nwelu ndidi nwanne m ka anyị jiri ndidi bibe n'elu ụwa chapụ odogwu ego nwike bụ nwanne m chapụ nwanne m nwike akwụ ezi nwanne m enweli m ka isi nwejere bịa chapụ mmiri akwụ ọnụ meke na-eyi na ya nọ ka mmanwụ mmiri akwụ ọnụ meke na-eyi obu gbagbu oge egwu enu nwanne ekenezi nwanne m pati koreti ezi nwanne m odogwu ezi ọhịa m nnukwu ka isi bi ụwa na ya ekenere n'oso koneti odogwu nne bụ nwobu ugo nwanne m nwobu ga-anakwenu mmụdọra ka o si wejere bịa koreti Uchenna ọnụmeke na-eyi onye wusi enu onye wusi ọnụmeke na-eyi na ya enyi ya onye wusi ọnụmeke na-eyi na ya ekenezigonu aka ji akwodogwu ego Chijioke nwa Simon odogwu nwa Simon okekenu mmụdọra ka isi bi ụwa kenya kenali gebizieli ebe ide ati ego yi akaji akwọ n'umeke na-eyi na ya nọ ka mmanwụ egwu gozo n'odogwu olu m igwego na banụ igwego nwere obu odogwu nwere obu sale sale gozo igwego n'umeke na-eyi gị bụ nwanne ide igwego n'umeke na-eyi wike mapụ nkwụ landlord nwoke ibụrụ onwe gị igwe na-abanụ anya nọbago mmụ enweli m eze chi odogwu nwa mụrụ oke nwa mụrụ wawa wanụ azụ nwa bụ ọdụ odogwu wawa wezi ọyọyọ na ya ekele wawa wọnụ meke na-eyi na ya maka mmanwụ aka na-eme ogodogwu iso nyeli m aka na-egwu wawa wachuwu ogbozie yi ọmọ ọkọ ndị egwu ebe isi nweta ọgọ nwemeli nwanne
si mu chukwu kwuzie gị na bụ mmaji egwu mekenu na nenu nwa gododogwunu debo yi nwa chukwunu debo yi nwa gododogwunu na ya ekele dogwunu ọ bụ mmezi chukwunu ogbe gbanwe aghaji oge egwu papa na-emezi agbagonu na ya eli ya John odogwu egonu gị bụ ebirenu dọkịta ka ịbụ abụnụ ebirenu ezi nwanne m gị bụ nwa nzokwosi m ebirenu ezi oyi m na ikele John wonu meke na-eyi okwu ya otogunu John wonu meke na-eyi egwu eke na-eyi nụ John wonu meke na-eyi na egwu ndị ọma Sombele bụ fast group na-ekenego mụnụ ndị ọma Sombele bụ fast group ndị anyị na-egwu ogwu ya egwuru mmiri agabala ya ọfụmanụ onye chọrọ mmadụ enweta mmanụ onye chọrọ ndị ọ ga-enweta ibe onye ya eluchie n'elu ụwa nụ ka bụ ụkọ ya menụ ogbe ịgba nwala gbugo egwu nụ egwu ka ya ijibịa egwu anyị ji agba otite m ya bụ otite ana m egwu anyị ji eme mmanwụ tata ka ya na-agụzinụ popu odogwu ego m badi ezi nwanne m badi n'iti mmanwụ pụla apụla anụ na ekele badi ọnụ meke na-eyi na ya maka mmanwụ badi na ọnụ meke na-eyi odogwu ego Sombele bụ fast group na-ekele m Sombele bụ fast group na-ekele m anyị na-ebe mmịati menụ ka jezu toke mmanwụ atụbụla kedogwunu ebe ị gaghị ekelesigo na enyi bụla ka ọnụ meke na-eyi na ya maka mmanwụ atụbụla kedogwunu bụla ka ọnụ meke na-eyi ya maka mmanwụ atụbụla kedogwu ego nụ nke bụ the money exchange odogwunu itobi m exchange biko chọba bụlaki mini mekoto na bụlaki ni abasikanu nyabu pamona tugunu onye chole go igonu na sowe bụlaki doguno ya meyoma bụlaki ọnụ meke na-eyi papa mona chubu atụ bụlaki ya na enu wago dogwu egonu Ivanyi nwajo n'odogwunu nwa mmọjọ n'odogwunu nwajo n'ezi nwanne m na ikele wago ọnụ meke na-eyi nwajo n'odogwunu mmudo ọdọ ka isi wejelibịanụ tụwaga nwajo n'odogwunu ọmọgọ ndị egwu ọmọgọ chigozie yinụ aka na-enye enyenụ onye wuketi na-enye nwajo tụwaga ọnụ meke na-eyi na ya maka mmanwụ anyị ekenegozi nwanne m Nyabuko na-eti odogwunu Juwike nwanna luonu Inwata gwa kodogwunu N'oge efutelile gonu Ebiti dele kwanu Nibe ya delele mmanụ Ezi ọrụ Nwanne ezi chugbo na luonu na ikele Koneti ọnụ meke na-eyi na ya maka mmanwụ Bonifesi odogwu egonu Gibu young buster odogwu na mgbe enwere iwu ebe ahụ ka isi wejelibịa na enyi ya Bonifesi odogwu ego nnu nwa jide ọfọnụ odogwu na-enwere iwu ezi ọhịa Bonifesi ọnụ meke na-eyi na ya maka mmanwụ weneke na onye jike nnu bọkwu mani odogwu nnu bọkwu odogwu ego nnu bọkwu mani ezi nwanne m papa manda bọkwu mani ọnụ meke na-eyi na ya enyi ya Mati odogwu ego nụ ike tugwezi oyi mụnụ nwa baki ezi nwanne m Mati ọnụ meke na-eyi na ya maka mmanwụ Mati nwobu godogwu nụ Excellency nwa mmadụ ọrabịa nụ Excellency mụ na gị bụ nwanne nụ ezi ọrụ nwanne m akwali nwanne Excellency
Nakiva jago manu eselesi odogwu na ikele Obinezi nwanne m nwoke ka izọbanụ odogwu Obinna dogonu na ikele Obinna numeke na-eyi nwoke ka izọba Obinna numeke na-eyi nwoke ka izọba Orozike ya nwanne m ebe nwoke na alijebizieli ogbe gbawala kenego Obinna numeke na-eyi Obinna zonto Obinna numeke na-eyi na ele Chikelu ezi nwanne m wajidobi banugonu nwanne ekene mgbakasị ya na ya ekenego yiri na ihe nọ ka mmanwụ na ya Sombelivu fast group ndị ọ ga-adịle mma Sombelivu fast group na-ekene m Sombelivu fast group na-ekelego m Kiba anyị si na nwayọ bido ụwa anyị kwuru si na mkpakara ma ọzọ nụ na-emesịa na ọzọ ya na lelenu ije n'ụwa bụ nwayọ nụ Sombelivu fast group ndị ọma ndị ọ ga-adịle mmanụ egwu m na-arụ ọnwa ya bụla anyị arụ ngozi m na Chukwu edego na-arụ abara ọma ara eji ebute ego nụ Tiba nwayọ bije n'ụwa ụka bụkwa ezi Chukwu nna lụọ na ndị egwu ya aka Sombelivu mbiribe egwu nwala ọzọ nụ anyị nọ ka mmanwụ plap manije ezi nwanne m nwanne m echezi oyi m na-egwu ekene ego yi manije ọnụmeke na-eyi na ya na mmanwụ manije nwanne m eji na ya gị bụ wee tụ onye ilo ndụ nwanne m echezi oyi m ogbe ịgbanwala gwawagonu ebu ndị eme mmanwụ ayo na odogwu ego nnu nwanne ọlọgwala ọbịa n'iyo agbalụsịa ngede kwuru nwụọ na ya ekele yi ayo mmemmezi nwanne m na ya ayo nne m odogwu nnu ike jeli ndị anwe natanụ nwebula ego igbo nnu ayo mmemmezi nwanne m na ya ayo nọ n'umeke na-eyi agbalụsịa odogwu agbalụsịa ngede kwuru nwụọ ya jedu nwanna luonu na-anwụli nwoji mmadụ odogwu ọnụmeke na-ego yi na-anwụli nwaka nna luonu mmụọba bụ nwụrụ mmanwụ ebe ahụ ka iso ejelere isonyelezi ugbo nna n'aka na ya Chinedu ọnụmeke na-eyi na-anwụli nwoji Chinedu ọnụmeke na-eyi na-anwụli nwoji ozi egwu abịa ọnwụ ya kodogwuru olibo yiki na sanara ụbaka nwa Chidiegwenu nwanne Dozuki odogwu na Dubai ụbaka nwa Chidiegwenu olibo ya ezi nwanne m ihe gaghị abịa ọnụmeke na-eyi nwa Chidiegwenu ụbaka ọnụmeke na-eyi na ya nwanne Dozuki odogwuru ụbaka nwa Chidiegwenu na-ese ekele yi nyabezi nwanne yi Dozuki ọnụmeke na-eyi igwe ego na Dubai Dozuki ọnụmeke na-eyi igwe ego na Dubai nenu nwezuru odogwunu nyabụ nwuche na-egbuo Eliezudu igwe wezuru ọnụmeke na-eyi wezuru bịanụ China ọnụmeke na-eyi nwakonuche odogwunu China nwakonuche mmanwụ ekene esigo n'ozi ya dansi odogwu ego nụ nwanne Ogbuara Agbansanụ nwanne Izichukwu nwanne John ebire n'odogwu dansi ọnụmeke na-eyi nwoke odogwu
Sombelivu fast group na-ekele m Sombelivu fast group na-ekele m Sombelivu fast group na-ekele m Sombelivu fast group egwu na-ana Sombelivu fast group egwu na-ana ọdịala egwu adịkwa ịga bụ ọdị 2022 by Sombelivu fast group ndị ọma ndị ọ ga-adịrị mma Aiguru si na ebina na ndị ananụ ochere ọgọzọnụ na anyị ka nara aka Sombelivu fast group na-ekele m